high galaba. I see Kenya Wenata Obosia Mona and then Woka. Now see Cafe Uganda, Makana. Ndina Biafra, Uganda, Kenya, yeah, from East Africa. Oh, if I for family and Abefa, Kaito replicate here and you, if I for ever, I may have, and I will not be possible. Makalida and I Makali, if you ever family and agriculture, so oh, I replicate here and I may and the mother. So now, Chilika Gozie, Josiah, now Jesus Christ. Thank you, man. And also I'm Bishop. Rapper Bishop Scott. And we were there, we local were there. Now, focus on the money and the map Ekugo maka this agriculture before and the agagum that praise all ebidogo abahu katapila ebidogo na-etinye ụzọ dịka m kwuru na mbụ na ife ọ na-achọ ịlụ ebe a amara m ebe ị ga-afụ ya na Nigeria. Anyị ji wee sị na anyị na-abịa akpụga eze ịbịa kọọ ugbo afọ akpụga eze na-agazi viral ebe ọbụla na-ekuzi ebe ọbụla ndị akpụga eze bịa ha na-ekene m sị na mụnwa mezi eji anụ afọ abefa ebe niile so na anyị na-ekele Chukwu maka nghọta dị n'etiti anyị na ụnụ and na unu ji obi unu wee nabata anyị nwewekwa obi anyị wee bịa n'obodo a ịkọ ugbo maka anyị bụ ndị chọọchị, anyị bụ ndị ụka, anyị na-agbasa ozi ọma. Ofufe onye ọbụla ga-arụba ama bụ na o nwere ihe na-emepe obodo n'ụwa ka chọọchị. Ọ chọọchị na-aba batara n'obodo etiwa otu a kịta anyị bata ife anyị na-ayọ ndị akpụga eze niile bụ ka ha niile jikọọ aka ha nabata anyị fụ na ife anyị bịa bụ ka anyị mee obodo a ị na-anụ Amerịka na-anụ Amerịka mgbe mbụ akpụga eze ka Amerịka mma ọ ndị ụka bata na Amerịka wee mee Amerịka wee dị otu ọ dị ọ na-afịọzi afịọkịta onye ọbụla chọrọ iji ebe a so n'otu a ka ọ ga-adị ebe a anyị bata ife anyị bụ n'obi ịlụ ebe a Chineke bi n'eluigwe mana obodo a will never remain the same again. Maka na ife anyị ga-alụ ebe a ga-abụ ọgbọligbo ghalị anyị ga-eme nwere ihe amadị ebe a nwere ma efi anyị ga-ebute ebe a bụrụ efi Hausa mba efi anyị ga-esi South Africa ka anyị ga-esi wee import ya anyị kwadola akwado were abịa South Africa ebute otu anụnwa edebefefa ga-anọ a ga-enwe ebe a ga-azụ ezi a ga-enwe ebe a ga-azụ so many things a ga-enwe resort ndị mmadụ ga na-abịa pilgrimage ebe a ndị mmadụ ga-abịa a ga-alụ ụlọ ebe ndị mmadụ ga-abịa bịa lọji ha nọrọ ụtụtụ otu a eje na-efi apịtala efi direct were ụfọdụ lụọ yugot were ụfọdụ mee milk onye enye ụmụ ha kpọ onye family kpọọ family fabia ebe a nọsịa 3 days 4 days nne ụmụ anya fafụ na ife dị iche adị so na plan anyị nwere abụrụ obere plan and anyị na-ekwu ọ bụrụ okwu ndị politiks ma ndị politiks ga-abịa sị menye ụlọ mmiri menye ụlọ ọkụ ameja ha nke anụ abụ Chineke bụrụ onye inye aka anyị kwadola akwado were na-abịa dịka m kwuru na mbụ na aba bụ ana o wepụtara ebe ndị Igbo ga na-akọ nri. Listen to me, ife a bụ a very big project na-aga na Igbo. Many people are molo. O nwere ebe ị ga-afụ this thing in Igboland as I'm talking to you. Donak farm ọbụlọ ndị nọkọta esi ka ha bịa gota na ka ndị mmadụ bịa kọwa nri. No, ha enweghị experience gbasara agriculture for many years. Dịka m gara ebe ha kọ rice, thousands of plot of land ha kọ rice, and ha nwekwara machine factory ebe ha na-emeshalize niile ha kọrọ. Ife a abụlọ ndị nọkọta epụta wepụta na asụ ndị mmadụ ọya bịa nakọwa na nne. No, ọ dịrọ like that. Agwụ na ihe m kwuru ife a abụlọ na mmadụ bịara gote ana so ọya bịa nakọwa na nne ka imewe agriculture. No, professional ndị si for Uganda and the Kenya African countries ga-abịa na Igbo bịa teach our people gbasara agriculture n'Igboland, and the time has come. All ebidogo a plot of land 400,000 naira kita ọ na-eme promo
and the promo will end. Promo end or let's say 550, and will end very soon. Those people who get see outside country, they will come in that farmland. They will be working in that place. They will be working in that place. So it happen a very great movement. Nagani igboland. Ichole happen. Ichole anyone ichole come. Ichole is wefi. Ichole is wefi. Ogote efi. Igote efi. Onhazuruge efi. Obo le nolo nso. Obo na efundo nda na chale efi. Obo lo fanwe efi an ha na chale. Onwere ndo ala haji. Ndu ji ego. Wele ego ego efi. Wezie those young guys in eji efi an na agahari n'ubi. So right now, when you come buy cow, or do hear that place, or they want to gonna take care of your cow, igboland can get video. As I said before, if I want bundi Igbo gonna release, I gonna call ya in our own land, and the other state can have an Igbo. Ne golo if I want bundi Igbo kotara in our own land. The time has come. Ihe obuna icholeko ose tomato, icholezo azu, ezi efi. If ọbụna nkwụ ma akụ Igbo, anything ọbụna ị chọrọ ịkọ ma anything ọbụna ị chọrọ ịzụ, come, o nwere professional ga-take care of that. O nwere professional ga-take care of that. Ọ bụkwa na gụọ na onwe gị chọrọ iji aka gị na o nwere ndị chọrọ ka ha na-take care of your destiny. Good. So come and take your land right. Ihe ọbụla dịka m kwuru na mbụ, a plot of land that place 400,000 naira promo, and I got by 550 very soon because promo will end. Ebodo Akpu Geze, Enugu State, Nime Oji River local government, close to Ufuma, Anambra State. I know na Akpu Geze. Ebeda Osnewi Unobi. Elo Bolibo, Alidikosi Metota agriculture. Now, ndị be anyị ndị nọ Lagos, ndị n'obodo oyibo, America, UK, Canada, ebe ọbụla unu nọ na-achọ ebe unu ga-etinye ego unu. Ego ịrapụ na bank enwere ụlọ ọbụla ọbala ebe afọ. Rush to Akpu Geze, rush to use the phone numbers on the screen and call Donakadon Farms and see how to invest. Apple Kochuko, Ego Malakobele, Egotogomana already. Egotogomana already. So, Ebo please rush and bring your money here. Your money is secured. Church, Anglican, Dals of Newi, Oma Boso, Oma Mechi. So, you go up all this safe and secured. I'm telling you, you are going to thank us in a few years to come if you invest your money here. Do that and God will bless you. Bo unanyo na funa nia ne ribai bo nia na kopta na ndi ozo and oda de mma mana ne bai chuku gozila nya anyi 5 geji we kopti 5 geri na bai. So if I na-ekwu ka ndị Igbo binie n'ụla kita ebe a niile na-anya bụ Donakadon Agro Estate. A ga-enwe access load na nwe ife niile n'idire ebe a ka o wee nye ife achọrọ. So we are calling on everybody onye ọbụla kpọrọ onwe ya onye Igbo. This is the time I get wake up. And good thing about this, listen to this. Good thing about this, Buna. Igo aneba. Obiama ponagi. Kagesi weronya bana. Ino godo bodo ibobodo no. I will team. I will in the Azoro. I just see from Kenya Batonya. Mona my Lord Bishop. J Uganda. O when the Azoro as I got what again yeriga kamane zoanu mano. Manero rubo opona. I can with tractor or mechanized farming kagane meba. So you need the Hibia one day. It's like investment email in Apojedinana. It will be bringing returns to you. So we're begging you to invest with Donakadon Agro Estate and your just go in one ever. Go to 10, go to 20, go to 100, when to go 50, when to go 200. So go to Kegitata, and you will never regret doing so. The Lord will bless you. Donakadon Farm and Donakadon Agro Estate